Akwa Levitikọs isi nke 26. Unu emerela onwe unu ihe efu ọbụla, unu eguzorokwala onwe unu arụsị apịrị apị maọbụ ogidi, unu etinyekwala nkume emere ka o yie ihe n'ala unu, ịkpọ isiala nye ya, n'ihi na mụ onwe m bụ Jehova bụ Chineke unu. Unu ga-edebe ụbọchị izu ike m niile tụkwaa egwu n'ebe nsọ m. Mụ onwe m bụ Jehova. Ọ bụrụ na unu ejegharịa n'ụkpụrụ m niile, ọ bụrụkwa na unu edebe ihe niile m nyere n'iwu wee mee ha, m ga-enyekwa mmiri ozuzo unu na mgbe ha. Ala ga-amịkwa ihe omume ya, osisi nke ọhịa ga-amịkwa mkpụrụ ha. Nzọcha ọkụ unu ga-eru ọghụghọ mkpụrụ vaịn, ọghọ mkpụrụ vaịn ga-erukwa ọghịgha mkpụrụ. Unu ga-erijukwa nri unu afọ, birikwa n'ala unu na ntụkwasị obi. M ga-enye udo n'ala, unu ga-edinakwa ala. Ọ dịghịkwa onye ga na-eme ka unu maa jijiji. M ga-emekwa ka ajọ anụ ọhịa kwụsị n'ala. Mma agha agaghị agabigakwa n'ala unu. Unu ga-achụ ndị iro unu, ha ga-adakwa n'ihu unu site na mma agha. Mmadụ ise n'etiti ndị ga-achụ ọgụ mmadụ ise n'etiti unu ga-achụkwa ọgụ nnu mmadụ na nnu mmadụ ise. Ndị iro unu ga-adakwa n'ihu unu site na mma agha. M ga-eche unu ihu, meekwa ka unu mụọ ọmụmụ, meekwa ka unu baa ụba. M ga-emekwa ka ọgbụgba ndụ m guzosie ike n'ebe unu nọ. Unu ga-eri ihe ochie nke a na-edebe site na mgbe ochie. Unu ga-ewepụtakwa nke ochie n'ihu ihe nke ọhụrụ. M ga-etinye ebe obibi m n'etiti unu, mkpụrụ obi m agaghị asọkwa unu oyi. M ga na-ejegharị n'etiti unu, m ga-abụkwuru unu Chineke, unu onwe unu ga-abụkwara m otu ndị. Mụ onwe m bụ Jehova bụ Chineke unu, nke mere ka unu si n'ala Ijipt, sikwa n'iburu ha ohu pụta. M tijiwokwa mkpọrọ niile nke yoku unu, meekwa ka unu ji ije iguzo ọtọ. Ma ọ bụrụ na unu egeghị m ntị, unu eweghara ime ihe niile ndị a m nyere n'iwu, ọ bụrụkwa na unu ajụ ụkpụrụ m niile, ọ bụrụkwa na mkpụrụ obi unu asọ ikpe m niile oyi, unu eweghara ime ihe niile m nyere n'iwu ka unu wee mebie ọgbụgba ndụ m, mụ onwe m ga-emekwa unu nke a. M ga-eme obi olulo mmiri ka ọ bụrụ onye nlekọta unu, bụ ọtịta ahụ na ahụ ọkụ, na-eme ka anya unu hụbie ụzọ, na-emekwa ka mkpụrụ obi unu gbazepụ. Unu ga-aghakwa mkpụrụ unu n'efu, ndị iro unu ga-erikwa ya. M ga-eche ihu m imegide unu, a ga-etigbukwa unu n'ihu ndị iro unu. Ndị na-akpọ unu asị ga-azọda unu. Unu ga-agbalagakwa mgbe ọ dịghị onye na-achị unu. Ma ọ bụrụ na unu agaghị ege ntị ruo ihe ndị a, m ga-adọkwa unu aka na ntị ugboro 7 ọzọ n'ihi mmehie niile unu. M ga-etijikwa mweli elu nke ike unu. M ga-emekwa eluigwe unu ka ọ dị ka igwe, meekwa ala unu ka ọ dị ka ọla. Ike unu ga-agwụkwa n'efu, ala unu agaghị amịkwa ihe omume ya, osisi nke ala agaghị amịkwa mkpụrụ ha. Ma ọ bụrụ na unu ejegharịa n'imegide m, wee ghara ikwe ige m ntị, m ga-atụkwasịkwa unu ihe otiti ugboro 7 ọzọ dịka mmehie unu niile si dị. M ga-ezite anụ ọhịa n'etiti unu, ha ga-emekwa ka unu gbaa aka ụmụ. Ha ga-egbupụkwa anụ ụlọ unu, meekwa ka unu dị ole na ole. Ụzọ niile unu ga-atọgbọkwa n'efu. Ma ọ bụrụ na adọghị unu aka na ntị n'ebe m nọ site n'ihe ndị a, ma unu na-ejegharị n'imegide m, mụ onwe m ga-ejegharịkwa n'imegide unu. M ga-etikwa unu ihe ugboro 7, ọbụla mụ onwe m n'ihi mmehie niile unu. M ga-emekwa ka mma agha bịakwasị unu nke na-abọ ọbọ ọgbụgba ndụ m. A ga-achịkọtakwa unu n'ime obodo niile unu. M ga-ezitekwa ajọ ọrịa na-efe efe n'etiti unu. A ga-enyekwa unu n'aka ndị iro. Mgbe m kpajiri unu mkpanaka unu bụ achịcha, ndị inyom 10 ga-esi achịcha unu n'otu ite ọkụ. Ha ga-eweghachikwa achịcha unu n'ọtụtụ. Unu ga-erikwa, ma afọ agaghị eju unu. Ma ọ bụrụ na unu agaghị ege ntị n'ihe a, ma unu na-ejegharị imegide m, m ga-ejegharịkwa n'imegide unu n'ọnụma. M ga-adọkwa unu aka na ntị ugboro 7, ọbụla mụ onwe m n'ihi mmehie niile unu. Unu ga-eri anụ ahụ ụmụ unu ndị ikom, anụ ahụ ụmụ unu ndị inyom ka unu ga-erikwa. M ga-eme ka ebe dị elu nke unu tọgbọrọ n'efu. M ga-egbutukwa arụsị anyanwụ niile unu, tụkwasịkwa ozu unu na ozu niile nke arụsị unu. Mkpụrụ obi m ga-asọkwa unu oyi. M ga-eme ka obodo niile unu mkpamkpa ebe, meekwa ebe nsọ unu ka ha tọgbọrọ n'efu. M gaghị anụkwa isi ụtọ unu. Mụ onwe m ga-emekwa ala unu ka ọ tọgbọrọ n'efu. Ibobo ya ga-anwụkwa ndị iro unu n'ahụ, bụ ndị dị n'ime ya. Unu ka m ga-efesakwa n'etiti mba niile. M ga-amịkpukwa mma agha chụọ unu
n'azụ. Ala unu ga-abụkwa ebe tọgbọrọ n'efu, obodo unu niile ga-abụkwa mkpọmkpọ ebe. Mgbe ahụ ka ụbọchị izu ike ya niile ga-atọ ala ahụ ụtọ, ụbọchị niile nke tọgbọ n'efu ahụ. Mgbe unu onwe unu nọkwa n'ala ndị iro unu, mgbe ahụ ka ala ga-akwụsị n'olu, ụbọchị izu ike ya niile ga-atọkwa ya ụtọ. Ụbọchị niile nke tọgbọ n'efu ahụ ka ọ ga-akwụsị n'ọrụ, nke ọ na-akwụsịghị n'ụbọchị izu ike nke unu, mgbe unu biri n'elu ya. Ma ndị na-afọdụ n'etiti unu, m ga-eme ka ịda mba baa n'obi ha n'ala ndị iro ha. Ọrụ olu nke akwụkwọ osisi ifufe na-efepụ ga-achụkwa ha. Ha ga-agbalaga mgbalaga mma agha, ha ga-adakwa mgbe ọ dịghị onye na-achụ ha. Ha ga-asịrịta ngọngọ otu n'ahụ ibe ya dịka n'ihu mma agha, mgbe onye na-achụ ha na-adịghị. Ma nguzosi ike n'ihu ndị iro unu agaghị adịrị unu. Unu ga-alakwa n'iyi n'etiti mba niile ọzọ, ala ndị iro unu ga-erikwa unu. Ndị na-afọdụ n'etiti unu ga-ata ahụ n'ajọ omume ha n'ala niile nke ndị iro unu. Ọzọkwa, n'ajọ omume niile nke ndị bụ nna ha, ha ga-esokwa ha taa ahụ. Ha ga-ekwupụta ajọ omume ha n'ajọ omume nke ndị bụ nna ha n'ime mmekpu ha nke ha mekpuru m. Ha ga-ekwupụtakwa na n'ihi na ha jegharị n'imegide m, mụ onwe m wee na-ejegharịkwa n'imegide ha, mee ka ha baa n'ala ndị iro ha. Ma ọ bụrụ na obi ha nke a na-ebighị ugwu eruru ala mgbe ahụ, ọ bụrụkwa na ahụhụ ajọ omume ha atọ ha ụtọ mgbe ahụ, m ga-echetakwa ọgbụgba ndụ mụ na Jekọb gbara, ọzọkwa ọgbụgba ndụ mụ na Aịzik gbara, ọzọkwa ọgbụgba ndụ mụ na Ebraham gbara, ka m ga-echeta ala ahụ, ka m ga-echetakwa. Ha ga-ahapụkwa ala ahụ, ụbọchị izu ike ya niile ga-atọkwa ya ụtọ n'ịtọgbọ n'efu ahụ mgbe ha na-anọghị ya. Ahụ ajọ omume ha ga-atọkwa ha onwe ha ụtọ, n'ihi na ọbụla n'ihi na ikpe m niile ka ha jụrụ, ọ bụkwa ụkpụrụ m niile ka mkpụrụ obi ha sọrọ oyi. Ma ọbụla n'ihi akwa, mgbe ha nọ n'ala ndị iro ha, m gaghị ajụ ha, m gaghị asọkwa ha oyi, ime ka ha gwụsịa na imebi ọgbụgba ndụ nke mụ na ha gbara. N'ihi na mụ onwe m bụ Jehova bụ Chineke ha. M ga-echetakwa n'ihi ọgbụgba ndụ nke ndị mbụ ha, ndị m mere ka ha si n'ala Ijipt pụta n'anya mba niile ọzọ, ka m wee bụrụ ha Chineke. Mụ onwe m bụ Jehova. Ndị a bụ ụkpụrụ na ikpe na iwu nke Jehova nyere n'etiti ya na ụmụ Izrel n'ugwu Sinai site n'aka Mosis.